chọrọ ịgazi anyị ejikọ aka ọrụ jee onye otu anyị n'ime ọkụ anyị chọrọ ịnọkọ ọnụ maka na ọ bụrụ ihe niile ka anyị ga na-ebupụta na o nwere nke na-ere ụmụ nwaanyị iche n'ọnya ka anyị si ka anyị kpoo ka anyị nọkọ ọrụ ka anyị nwee ike dozie be anyị dozikwa hazikwa ụmụ anyị biko na anyị wee na-asị ụmụazị ahụ anyị na-ahazi ebe ụfọdụ amarọ chi ha maka na ihe niile a na-ajụ ya ajụ a na-ajụfe ụfọdụ mmanụ dị ha na-ahụ ka anyị na-akụzitukwara bụ ihe akụkọ ọkụ na-akụdebe ụmụ ka ha na-amụtatụ so that o nwere kọmpetishọn na-abịa ka nwa gị bunatara gị ihe nweta nke ya so anyị na-akwado ya na-akwadosie ike mana problem anyị bụ na anyị kụzicha anyị bịakwa echi ndị ahụ anyị kụziri anyị ama nkụzi ha ọ bụrụkwa iru ọhụrụ ka anyị fụrụ anyị bidokwa ụwa n'isi so unu na-enyere anyị aka n'ụlọ wee na-ahazitụrụ anyị ụmụazị maka na ọnya ha bụ ike anyị kwa aga n'ọdịnala maka imecha ka anyị taa achawa anyị nwa ga-akụziziri ha otu esi eme ya maka na ndị nna anyị akụziri ọnụ anyị ọ bụ ebe a ka m bịara wee mụtara ama ọ na-aga ọ na-aga ọ na-aga obidigwe nọ n'ọrụ tupu okike abịa gbamanyela maka ịkpọkọ ụmụazị sasa ndị adịga ma kụziri ha taa ka izi n'ọdịnala ka anyị kụziri taa n'ihe ịgbasitara chi na akaba ka anyị mara onye nọchara ụmụ anyị ụwa anyị nọchie nọ n'ụwa ebiele ha ihe ụzọ ụmụ anyị wee nwee ike wee dị ogologo onye ihe mebere nwa ya ka ọ mara ụzọ ọ ga-esi na-apụ ike tupu onye a maọbụ tupu onye ị mara ihe